Ndewo. Hello, I'm Yvonne Mbanefo. Abum Yvonne Mbanefo. This is another one of our Igbo word of the day. Today's Igbo word is Nkata. Nkata means basket. Learn how to say it by repeating after me. Nkata. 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 Examples of sentences using the word Nkata are: Nke a bụ nkata onyinye. Nke a bụ nkata onyinye. Nke a bụ nkata onyinye. Nkịta nọ n'ime nkata. Nkịta nọ n'ime nkata. Nkịta nọ n'ime nkata. Ihe oriri juru n'ime nkata. Ihe oriri juru n'ime nkata. Ihe oriri juru n'ime nkata. Eji nkata mee akwa nwa. Eji nkata mee akwa nwa. Eji nkata mee akwa nwa. Nkata. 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 Aha m bụ Yvonne Mbanefo. My name is Yvonne Mbanefo, and this has been one of our Igbo words and phrases. Komesia. See you later.